Ifabo top 10 native doctor n'ala Igbo megoro one or two things in the life of humanity. Yeah, how make one or two things? How did you support talk and Igbo and here, here with the development or reduce unemployment. Top 10. Next time you make top 10 pastors and the bishop and reverend contribute to go something good. With them on Ọmenala Igbo. But let's start with native doctors. Number 1, Tiwaraki. Ihe akwụkwọ Tiwaraki mere bụ na o mere gịnị na ọ rụrụ hotel ebe a na-alacha aka. Hotel ebe a na-alacha aka. Don't talk bad against such, such development because of course onye izuru hotel. Hotel is a place of relaxation and a place of hospitality. And they own more than 100 people working for him and a salary. No one. Number 2, million wilo akaraku. Emachakwana megane raw hotel. And hotel for hospitality. Mandobia. Iletendobia. Oh, we go no less than 70 something people no on a every month. If I have an avenue to reduce unemployment. Number 3, Bonyana Mighty Thunder Nanteja Abogo Arugo Hotel. Hotel Ororo Makandobia visitors. Over no less than 60 something people working for him. Or there is a full video na tosa video. Ekuna because non-native doctor. But because of tomorrow, me quicker can the church. In your Mahamekwara and the has Nyakwara. Number 4 is a fellow in Enugu State for one of the mighty hotel in Enugu State. Eji Nyakwara Nduaka. Magagarando Park Onire. Oh, no less than 70 something people no Ndebo no idle away hanoro where they beginning when they whip unemployment. Number 5, no matter no room, Madam Maguia, call the castle and then maybe preferential treatment. No matter I'm mad Rama, Mada, my web, boy again as Obi. But I have a hotel na Benebe, Garwe na Asaba. Investment of investment. Obanekwara. Number 6. Hey, this number 6 will shock you. Number 6, Eke Heat. Eke Heat. I order something now. Who the toss Eke Heat? No, they employ people. Eke Heat when they invest. Oh, when he home or maybe Ndi Igbo. Marriage, and then the Maraka. Now Eke Heat gets something. At least Eke Heat gets in Katogo. Oh, no, I wrote that. Onye mara pụtara nkata ọgwụ ịghọta and nkata ọgwụ a ndị na-ejere ime ọhịa abụ mgbọrọgwụ mkpa akwụkwọ maka nkata ọgwụ a na-akwụ ụgwọ ọnwa na-akwụ ha daily na-akwụ ha wages so it's something onye ji ime ọhịa je bụọ nkata ọgwụ bụ onye n'isi butere mmadụ oke ite oke awele akwụ ọgwụ ego ụgwọ ọ ihe ka at least all employment. Number 7, Ayaya Nando. Okay, Ayaya. Ayaya nwere ihe na Ayaya mere invention. O nwere ọrụ pụtara ihe. Makwa iwe mmadụ na ọrụ dị easy. How many people not go today without marriage? Mana Ayaya kabara ahụ nụọ 1, nụọ 2, nụọ 3, nụọ 4 wives. Those people ọ bụ na ha nọ be nne na nna ha nwere ike dị jobless. Ha mee nwa ọrụ mana Ayaya tried. Ọ tried at least ọ nụrụ nwaanyị nọ. Na-enye ha nne mụọ ụmụ mụọ village. At least ụmụ Ayaya na Nando rule like 25 hours every morning. You see Ndi Ayaya go to Paris no that Isiagu. So it's something on as somebody. Is all help. You don't say that Ayaya tried. Number okay, number 7 Number 8. Number 8. Number 8 will shock you. Yes, now. Number 8, boom. Okongu Divya. Yes, now. Why they shout? Okongu Divya no work. Or put here na Igbo na. But when half of Ndi Igbo goes to Okongu mere heze.
So Congo emego invention, Congo emego ozugo mmade. At least Congo gbari aya na ndoro ọkụ. Gbakwe aya ya emekwa fog up, gbapụkwa ọkụ. Gbakwa iyi agbule, iyi fog up to, gbapụkwa ọkụ. Gbakwa mmụọ mmiri eze nwanyị, ọ gbakwa fog up, gbapụkwa ọkụ. So iyi Congo Congo atrai. Number 9 bụ Chimarin Temple. Chimarin Temple rụpụtara pure water company a na-akpọ mmiri ọma table water. Mmiri ọma pure water. Ọ gbanarị. Ọ dịrị easy. At least o were more than 58 people n'ọrụ a na-akwụ salary every month. Kụpụrụ ya aka. Then number 10. Hey, number 10. Number 10. Number 10, boy. Oh, yes, Jesus. Yes, because now I go in my category of Dibia because on I made Dibia on Saturday, made Dibia on Friday, then it's only one day. Called the Chineke. Now the Jesus Christ on Sunday. Other days with Dibia. So all banner. On one hotel, or Junor, get to Araro. Also, no, me pay January this year. So this year, be a guy who got at age, me pay. And when I go foundation, I go foundation. So I are out of where. Bob no Jupiter out of where. How about it? And don't they go penny? Or by here, and then they go in latest fire at now. Now, about 452. Or they go in a year. So it's kind of encouragement. Encouragement with that. Or they order to enter a rabini. You got all the highest buyer of a penny, Nasaba. So no matter how best as Quabin, I see what I'm really blue where at a ton of Quabin. They go 40 at a ton or 20, you know, they really blue 20. What right?